Igbo Igbo ekene m na haneze ndị ọma na-ege m ntị ekene m onye ọbụla na-asị na ọ ya dịrị onye ọbụla na mma. Ebe nwoke nọ na-ene na ya ọ dịrị gị mma ọ dịrị nwaanyị mma. Biko ị na-efe vidiyo a nwa tụsala ya na ozi a ji ebe bụ ụbọchị nketa bụ ozi na-emebizi ihe n'ala Igbo anyị. O nwere ihe ya bụ eme a na-asị na ekwumesi na ndị nne na nna kịta ya nwezi ndị na-enwe ohere ịzụ ụmụazị ha afọma. Na mgbe ka ọ bụkwa n'aka mgbe ka a na-agwa asị na ọbụrụ n'ofu onye na-azụ nwa na nwa bụ nwa ọha. Mana kịta ịfụzi nwatakịrị ebe ọ na-anaghị ese ka itie ihe nne na nna ya abịa ọgụ. Ekwume na chanel a wee na-asị na Igbo na-ahapụkwa iwere aka anụ nwa iji hapụ ebe mmiri si eli anyị na mgbe ya bụ mmiri elikpo onye ọbụla ya nwa ama mmazikwa. Nwana anyị nwoke wee na-eti mkpu n'okoro na vidiyo wee na-asị biko ka anyị nachi ya taa azụ, ka anyị mara ihe anyị mere onwe anyị, ka anyị gbakọ aka ọnụ onye ọma mere ka ọ bụ ụfụfụ. O nwere ihe o kwuru na vidiyo nju etu ga nweta vidiyo maka na enenecha m ya wee na-asị mba unu gee vidiyo na unu aghọta ihe m na-ekwu. Ọ sị na a ya amụta nwa eme nwatakịrị tonite mgbe o yibido maba ihe eti ya na boarding school, na mgbe nwatakịrị ya nọkarị na boarding school karịa mgbe ọ nọ weti nne na nna ya. Ịma mmazi onye na-azụrụ gị nwa, ịma mmazi ihe nwatakịrị gị na-eme. A na-ekwu na anata skuul na skuul agbasana akpọli ya tinye ya na lesin. Afụrọ m ihe ọjọọ dị na mmadụ chọọ ịmụta ihe na nwatakịrị a na-agba mbọ ka nwatakịrị gụta akwụkwọ dị mma. Yes, nwatakịrị ya mụta akwụkwọ malụkwa n'ihe mala ede mala agụ ka o wee sata nwa ọnụ ya ka o wee nwekwa n'ike gbanwere onwe ya ọgụ ma okwu daa na nke oyibo dukwana nke eji mkpịsị ede. Mana nke pụtaziri ya na-asị nna ịkpọrọ nwatakịrị ga ejekara boarding school na tojebe lesin. Ịma nwezi ohere na nwa gị anya n'elu ya anya mana nwa gị anụnwa ọgụ a na-azụ ya ka ọ bụ onye ọzọ na-azụ ya maka ihe na-akụziziri ụmụazị na skuul kịta abụọzi ha kwesịrị ịmụta. Ịmụtazi nwatakịrị a na-akpọ kwilikwili n'ezi, mana ihe na-agbawazi m obi bụ na nwatakịrị kpọgidezi kwilikwili anụnwa n'ezi esi ka oke nna ka itinye aka ka akọrọ etinye bụ nwa nne na nna ya abaga ọga sị na ịchọ ka nwa ha baa ulu. Biko na vidiyo kwa unu n'ebe nwanne anyị nwoke na-eti mkpu n'okwu na na-asị onye ọbụla bụ nne na nna na-elue nwa gị anya ka ajụ ihe nwa na-eme n'obodo a ka anyị makwa na onye ebinata. Maka ụfọdụ ndị ekwu ya sị na ụfọdụ ndị parents anaghị ajụzi ụmụazị ha ebe ha je, anaghị ajụ ha ebe ha si nọ na okorobịa etetekwala ụla, agbọghọbịa etetekwala ụla. Nwatakịrị a na-eji ekwentị karịrị nke mme ya na mpi ya and gwa m ịmakwa na ọbụghị ọgụ azụtara ịmakwa na onye anụ nwere onwe ihe ọ na-alụ. Biko na vidiyo anụnwa na biko ị na-enecha ya enyela ya aka gbasaa na bụ ozi. Igbo ekenekwa m. Igbo ekenekwa m. Gịnị ka a na-emezide? Gịnị na-emezi? Ka ihe a na-enwere aṅụrị ebe aṅụrị ya dịlọ? Ka ihe ndị mmadụ na-enwere aṅụrị ebe aṅụrịte nkoba adịlọ? Ọ na Igbo etolubeghị nne na nna, ọ na-etolubeghị mgbe ọ ga-awụ ihu ihe ọjọọ ịkpọ ya ihe ọjọọ. Anyị nọzie na-akpa ahụ nkwọ na-enwe aṅụrị ebe aṅụrị enwe adịlọ, gbazie nkịtị n'agha na-eli ndị mmadụ ka anyị gbara nkịtị ka obilibe anyị na-eli anyị. Gịnị na-emezi? Ka ihe nwa 15 years na-achọ comfortability, mama na papa ebe ka ọ dị. Maka ana m ekwu na nna na nne dị lazy merụ nwa ha 17 years ji chọọ comfortability na-ewenata ego papa were aka na abụ na-anara nwa ya. Ụtụtụ ọsachasị ahụ ike buru mechi na-abagharị buru moto abagharị arụkwa ya obubatara gị ofu nnukwu moto dọba ị na-eme bedde ọgbọ ndị otu ya bịafe ego eji ha niile na ndị niile ha na-eme onye ka ha nwoke ihe ha na-eme anụkwa ya ekwuzie na ọ pịtara ife. Nna bụ onye Igbo bara uru ọ sị na nwa ya pịtara ego onye dị n'efu ka ego a na-apịta ya. Nwanne si were na ile gụọ eze ọnụ malụ na ihe na-emenụ. Ụdị ndụ akpọbasịrị ndị mmadụ n'ebe niile dị iche iche. Ụmụazị bidozie bibe ajọ ndụ mebe ajọ ife, bọba aja ọgwụ ama amịta mkpụrụ dị comfortable. Nwanne na ihe ọwụna wetara ihe n'ike ji ewerekwa ihe n'ike ma ikwelu ma ikwe. Oge eluene mgbe ọ ga-awụ afọ mmadụ na ihe ọ na-eme odo ha anya. Onye gị ihe ị ga-eri bụ ya na-emaghị ihe ọ na-eme na odo gị anya.
ọ na-awụ emegidezikwa ihe a people na-eme legit business ndị na-agba mbọ ụfọdụ n'ime ha eluzuwe hope mana ọ na-awụ ụfọdụ kpọọ m sị m na-ekwezi ya don't lose hope maka na ịma na ihe ị na-eme dị mma continue with what you are doing na ihe ọjọọ ada last. Anyị gbatisiri nkịtị ọtụtụ ụmụ ikorobịa anyị ji anwụkwa n'ike a ga-enwekwa ọnwụ ga-adị uncountable a ga-enwekwa mass death because na ihe ọjọọ karịrị ndị mmadụ saịnịrị ihe ọjọọ karịa ihe ọma. Alịlị na-egbu m na nnene ihe ụfọdụ n'udo siri dị ajụọ m ka ihe na-emenụ mmadụ a na-akwa azụ nwa ọmụmụ ka anyị na-enekwenu n'ala Igbo mara ụmụazị a na-azụ kịta na boarding school na ndị a zụrụ na mgbe boarding school adịrọ kee nke ka mma maka nwatakịrị ga-awọ na school days ọ nọrọ na boarding school karịkwara days ọ nọrọ na be ọ batakwa o jebekwa lesson o si lesson na-abata holiday na-erukwa kịta nwa gị lata holiday idupie holiday lesson o jebe nke ọnkụlụ o ji ejekwa holiday inwe time for your kids. Anyị nwawa Igbo n'oge ochie mgbe anyị na-eto nwa mmadụ amụ na-agwa ọfụ ya ka ọ na-eme ihe ọjọọ o soro tie ya ife dọọ ya aka na ntị ya emezi n'ọzọ kịtị ya ime ya nne na nna ya abịa ọgụ na-eche ka nwa ya baa uru. O nwere ihe Igbo na-emebu na-eme na ndị mmadụ na-aba uru ma nwa ọ mụrụ ma nwa ọmụghị o so azụ ya si na-erezie kịta ha na-eje boarding school ụfọdụ nwere ike ha na-akpuo boarding school ọtụtụ senior ya amụgosi ọ na-akpụrụ nwa nke ọtọ dị ọda chọba comfortability ebe comfortability ya dịrọ bido bibe ndụ o kwesịghị ibi ọ nọtakwa n'ụlọ pretend ya because na the foundation of his own family anaghị ebitu ndụ ahụ ọ na-ebi outside. Ọ ya ka njụrụ nne na nna sị ya na akpọrọ unu ofu ụbọchị jekwuba unu n'akịka unu enene ihe ụmụ unu na-eme na alịlị ga-eju gị obi akwa ga-eju gị obi. So many young boys na-atọ n'otu homosexual wụrụ ụmụ nwaanyị nwee ndị na-akwụ ụgwọ edina ọ na-asa ahụ na ifu nwoke ọ kwadogide ọchọgide mmụọ chọọ mma ka nwaanyị a na-ajụ gịnị na-eme ihe a ihe ọndụ ihe ome ihe eji mebi Sodo na Gomora ka ndị mmadụ na-emezi dị comfortable on it. Nne na nna dị comfortable ebe ọwụ na nwa esi na-ebute ego ya bute na ego wee ego ihe edunatachakwa n'ọtụtụ nne na nna ọtụtụ ekwupụ oge a ga-eji tụọ oturuo were ha tụọ ụtụ gịnị na-eme dị ya ọ na-agbakasịzi m alụ na-agbawa m obi na ana Igbo na-achọzi ịba ihe ọzọ ana Igbo na-achọzi ịba n'ihe anaghị eme. Sometimes asị ya na ndị niile anyị na-emitate ịchọrọ ka ede ka ha luwe n'uso jee gee their story jee gụọ ọnụ their history itolite ozugbo chọọ iwu onye a chọọ iwu onye a ịchọrọ iwu binori ya ịchọrọ iwu binori ya na ozugbo ahụ itolitere ọgwụkwọ na ị naghị eme ihe na-eme o ịhụ nwatakịrị onwe ihe ọhụụ na o nwere ọ chọrọ ịwụ ọga ohi karịa mgbagbu mmadụ karịa wayo karịa ịgwọ ọgwụ karịa ije ọjọọ karịa ibitere friend karịa because na ị chọrọ itake position of your friend inye poison n'ebe ya utu nọ karịa wee na-ajụ ọgwụ aka na ma ga-ejiji ụmụ anyị. Ajụjụ m nọ na-ajụ Igbo jere mba jụọ olu Igbo eji mara hard work wee mara Igbo na-ata afọ enweta ihe ọ na-eme dị comfortable Igbo na-eje bọị kụwa ya 7, 6, 8, 9 years mụta ihe a na-eme setụlụ ya obido with a good foundation mebe ọfụma. Igbo ọ na-awawo na ha enweghị ego ije akwụkwọ enwe obi umeala ije gba bọị kịta ka ọ na-awa kpọrụzie nwa bọị kpọpụta bọị mama ya na papa ya agwa ya butebe ego nsogbu dị na a ga-eprotect gị nsogbu dị na a ga-aba gị ọgwụ bọrụkwuo ọgwụ bọị nwatakịrị ya meghara ya ọga ya anya ihe a wụrụ ome Igbo ọwụrụ foundation anyị a na-ezọdoro ụkwụ ga-ajụkwa ajụjụ Chukwu ga-ajụkwa ya ajụjụ ihe emebichago gịnị na-eme ihe a olubeghị mgbe the president generals of different villages will stood their ground kwuwe okwu ike olubeghị mgbe ndị igwe ndị nze na ọzọ ji ekwupụ dị okwu ebe m anya na ọ na-awụ ihe dịbe ụdị okwesịghị isi dị ndị ọnụ ruru n'okwu n'obodo ebini ekwube okwu wayo adị ebe ọwụna o nwekwu onye pụtara n'ọchịchị ọwụla ezigbo mmadụ ife otu ya ị na ọwụla ekwensu
ihe ruru obodo, ihe ruru ụmụazị, ihe ruru ndị a ga-enye achịkọrọ ya wee na akpa ya sọsọ na ezinụlọ ya. Onye na-alụ oke mmadụ na oke ebieri ya, ụmụ ya atọ na-ịkpọ ọgwụ na-ịṅụ afịa, ọ ga-awụ inene nwa ya na papa ya nwere ife, papa ya nwa ha ele ihe papa ha nwere, because na o nwere ndị ihe jikọrọ gị na ha, oke ha anyị na-alụ ha n'ike ya. Ọwụkwanụ mgbe egbutuwere ozi ka ọ na-akpọ ihe niile a na-emekọta na ajọ ọgwụ niile a na-ebukọta, nsị na aja ụmụ ikorobịa na-enye ibe ha, ebee ka esi eweta ya? Ọ bụrụ mgbe a na-eme ọdịnala, mgbe a na-eme dibịa ọdịnala, ndị mmadụ na-eme ọdịnala, o nwere ihe ị ga-awụ iji bata bịa egwe ya na ị chọrọ ka ị mee ya, a na-ejidewo kịta awụ na ndị na-emepụsị na ha na-eme ọdịnala na-ekweta ma ihe ha ga-eme ma ihe ha eme. O nwere mgbe eziokwu ga-esokwu bata n'ọdịnala, bata n'ụka, eme ihe ụdị o kwesịrị isi dị. Alịlị na-egbu m, ihe awụghị ome Igbo. Gịnị ka a na-eme? Oke anya ukwu, oke ntaji anya na nwanne ya na-eme ọfụma, imewebeghị ọfụma. Look, let me tell you, when you begin to be happy with those that is doing well, that is legit, God will connect you, because wealth dey contagious. Nwanne gị na-eme ọfụma, inwe aṅụrị na ọ na-eme ọfụma, inwe aṅụrị na ọ na-alụ ụlọ. Ọ nweghị ịkpa nkata ụdị iji esi je tọrọ ya, ọ nweghị ịkpa nkata ụdị iji esi nara ihe n'ike, mana inwe aṅụrị na ihe a batara n'ezinụlọ a, nwanne ị na-ha eme ọfụma. A time will come when your own favor and blessing will locate you. A na-eme ihe wee wuru eziokwu ka ihe a na-akọ dị ka okwu a na-ekwu, ka ihe a ga-eme mbụ na wee sụọ ya nri, ihe emebichakwana. Ana m eti mkpu n'oke onu wee na-asị na mmiri a abịakwana anyị n'onu. Ndị mmadụ gba nkịtị, agbachikwa nkịtị n'ala Igbo nwere mgbe ọ ga-awụ oluzie ịchụta ego ibe n'ezi, ịkpatacha ego ikwuru n'ezi, imelute ụlọ maka na o mebene andị na ama ihe ekwesịrị ime takụrụ ya na obido mebisie ihe, obido mụnye obodo ọkụ, obido gbaa obodo ọkụ, ọkụ ọgbawakwara, ọkụ na-enwu ebe nwa amụpụta amabeghị ihu n'azụ ya dị comfortable ka eje ụdị ọnwụ na a ga-esi bute ego. Enyere nke igbu mmadụ gbuo mmadụ, enyere nke ịtọ mmadụ ọtọ mmadụ. Na enu nwa 14 years anyị na-enene na social media kpọrọ enyi ya nwoke jebe ka o were eje tụọ ụtụ, ịgwa m na uwe mebibere. Ụdị nwatakịrị nwere obi a nyekwuo eme 2 years ibunye nnukwu egbe ọgbagbusie ndị mmadụ. Onye ọnwụ na-agba nkịtị dị comfortable. Tụsa okwu to every families, ha gee ntị. Nne na nna binie, nna binie, nne binie, onye ọwụ na binie. Ụmụnne anyị niile nọ mgbago, no outside, no diasporas, in various country, nọ n'ụjọ, nọ n'egwu, nọ n'akwa. Onweghị onye chọziri ịnata maka na nnukwu ihe na-emebi. Enough is enough. Oge eruwe na mgbe a ga-ekwu okwu nnukwu ihe ike eme ka onye ọwụ na-akpụrụ n'okwu ya na-abụ ka anyị zọtakwa ana Igbo, ka anyị zọtakwa ana Igbo, ka anyị zọtakwa ana Igbo n'ihe emebichana, ka anyị zọtakwa n'ụba anyị na onwezi onye chọrọ ịnata, onye ọbụla nọ n'ọsọ, ka anyị zọtakwa n'ụba anyị, ka anyị zọtakwa n'ụba anyị. Agba nkịtị agha eri anyị, agba nkịtị ihe emebie, agba nkịtị ama m ụdị ọ ga-esi dị, mana alili egbugo m, alili egbugo m. Mgbe na-asị na ọ adịlụ nwoke ma adịlụ nwaanyị ma biko ka isi na-enecha vidiyo anụnwa nyela ya ka ị na-agbasi ya, biko kwa enyekwa n'aka na-amanyelu ụmụ gị anya, na-enelu ụmụazị agbata obi gị anya, maka na nwa bụ nwa ọhụrụ, bụkwa n'ofu onye na-amụ nwa. Ọzọkwa ya nne na nna na-aba ọgụ unu aba ọgụ ana unu anaghị afọcha vidiyo ya basị na nwa gburu nne ya gbuo nne ya, mana biko ya bụ ihe ya ha bụkwanụ ihe ya emere onye ọbụla na-enene vidiyo anụnwa, maka ka isi na-afụ vidiyo anụnwa anyị jikwa na ohere a na-ewetakwa ya na-eti mkpu n'ekwu na-asị biko n'udododo mụa ka ị ya azụ biko nụ. Ọ bụrụ ofu ka ịmụta nwa gbele ebuo, biko zụnwe ha. Biko na asịkwa na onye nwanne nwoke na-agba ajọ egwu n'ezi na ihere ya na-eme nwanne ya bụ nwanne ya nọ. Dododo ụmụ Igbo ebe wena necha vidiyo anụnwa gbasapụla anyị na ozi, shiekwa na dị vidiyo, ishiecha ya, itinye kọmentị gị na kọment sekshọn, igbe notifikeshọn gị isola na-enweta notifikeshọn mgbe ọbụla anyị tile vidiyo fa. Ikpochakwa m kwa ha m n'ọnụ ụbọchị nke taata, anyị enwenụ mgbe ọzọ.